Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Chineke ekpekwala ka alụ ha ya ọzọ n'ala anyị ka Obasanjo dọrọ aka na ntị. Amamaka iko mba ụwa bụ World Cup agbapụla mba Afrịka 5 na ya bụ amamaka. Otu egwuregwu bọọlụ Tottenham Hotspur ekpetala iji £100 100 million jigoro Sandro Tonali nke otu egwuregwu bọọlụ Newcastle United. Eji ndebanye aha NAFDAC adịgboloja fake NAFDAC registration ebubata ọgwụ ike n'ala anyị ka ndị ọrụ kọstọm kwuru. Uche lewenu fake one ya ọ dị ego ike agwụla ka ọ dị nwaanyị ọma ebelebe egbuola na ya bụ amamaka iko mba ụwa bụ World Cup nọ na-aga n'ihu ka ọ dị ugbu a. Nye ndị na-amaghị agbapụla mba Afrịka 5 na ya bụ amamaka. Mba Afrịka 5 akparala mgbomgbo na mgbomgbo ha si na ya bụ amamaka ịha lawa ụlọ ha. Senegal apụọla, DR Congo apụọla, kedu mba ọzọ? South Africa ọkwa ala ha kemgbe ma ha bụdo ndị ha sefu. Ọ dị ego. N'ụbọchị ụnyaahụ ka ihe Senegal mere wutere ọtụtụ ndị mmadụ. Ị na-emere 2-0 gị nọrọ asakata ya sacha merie gị. Ka ọ dị nwaanyị ọma Obasanjo bụ aka chụburu ala anyị n'oge gara aga apụtala kwuo na Chineke ekpekwala ka alụ ha ya ọzọ n'ala anyị bụ Naịjirịa maka na ihe mere eji lụọ ya n'afọ 1967 gara aga na ọ ka na-emekwa ugbu a. Ọ na-ekwu Chineke ekwekwala ka ọwa agha agaghị ha ọnọrịdị onye na ihe egbuchiga ebe agha alụga ọwụ ụta na-esi egbuchi ndị mmadụ. Ọ wụ n'agha ka anyị na-alụ ebe a. Ya ka anyị na-alụ nụ. Ọ wụ ezigbote agha ka anyị na-alụ. Ezigbo agha ka anyị na-alụ. Uche akpọbebi nsi akwọ akara na-esi akịhụna ka mmiri si na-ahịọtụ na steeti Lagos. Kwuru ide mmiri uche nwekwara ka ide mmiri si na-efloyi. Ide mmiri nwere ike iri mmadụ. Look at you. Ide mmiri a na-egwu sef uche ọ na-ebu mmadụ ọ na-ebu ụgbọala. Ọ dị ego ndị agha ala anyị gbagburu ndị oyi ọha egwu terọrist dị 129 129 terrorists ma zọpụta mmadụ dị 542 542 people atọrọ n'ọnwa Juun gara aga. Nke a ka ndị agha ala anyị mere ka anyị mara na ka ọ dị n'ọnwa Juun gara aga na ha tiri igba n'ebe ọ dara ụda. Ọkwa ị na-aghọta na ha gbagburu ndị oyi ọha egwu terọrist dị 129 ozu ha yasara na ha zọpụtara mmadụ dị 542 542 people so naanị n'ọnwa Juun mere gịnị gara aga. Ichi na-anụkwa ka atụrụchara atụrụ Uche onye ga-akpata gọvanọ steeti Ọyọ bụ Seyi Makinde ji chụọ onye kọmishọna ya na-ahụ maka ụmụ nwaanyị na ya bụ steeti. Ọ chọpụla ya bụ nwaanyị were onye ọzọ ji mee gịnị dochie anya ya rukwa ugbu a ha agbabeghị anyị ihe mere o ji kpebie ịgbara ya bụ nwaanyị ụgbọ nwamkpi. Ka ọ dị onye isi ala Bola Tinubu apụtala kwuo ya ha na ọchịchị ya bụ maka ịrụ ọrụ na ọ bụghị bịa nọchie oche onye isi ala Naịjirịa. Onye kwuru Tinubu jagaba. Ọ dị ego ike agwala. Anyị na-ekekwela anyị nkwa na agaghị amaburuzi igbe eji atụ votu bụ ballot box. Akwụ otu a ka anyị sikwara ndị ya Yakubu jikwara kwa anyị nkwa kwegide anyị. I hope his own nkwa will be different. I hope. Nke a ka ndị Naịjirịa na-atụ anya sị nkwa o kpekwara anyị ya bụkwala nkwa oke ọkpa kwere nnekwu. Ike agwala. Ọchịchị etiti na-achọ ka mba South Africa kwụọ ha ụgwọ iti aka n'obi maka mgbomgbo ụmụafọ Naịjirịa gbahapụrụ na ya bụ mba South Africa lọta n'ala anyị. Ya bụrụ na ị ga-echeta na nso a ka ọchịchị etiti Naịjirịa nọ wee bulọta ụmụafọ Naịjirịa ruchara 600 n'ala anyị bụ Naịjirịa. Ha si mba South Africa bulọta ha bụkwanụ ndị a na-akpagbu n'ihi ahịa mkpọrọmasị
ndị mba South Africa na-ebuso ha na ya bụ mba South Africa ndị ekpebie na ha ga-alọta n'ala anyị mana ka ọ dị ọchịchị etiti Naijiria apụtala kwuo na ha na ugbu a na-apịkọ ka ha na-akakuleti ụlọ ahịa ụlọ ọrụ ngwongwo na ngwongwo ụmụafọ Naijiria gbahapụrụ na ya bụ mba South Africa mara ego ole mba South Africa ga-akpọ ha dịka ego iti aka n'obi. What of ndị ka ha gbukwara n'ụdị? Ọ bụ ajụjụ ekpesara ya. What of ndị nke agbagburu ka hụrụ ka onye abịghị gịnị ya agbagburu n'ihu shop ya? A ga-akwụ ụgwọ ya? A ga-akwụkwọ ụgwọ ndị ka agbaggburu agbagbu. A lot of our people ka nọkwa that place. Uchakwa ị nwere idea. Ike gboro ihe mba South Africa na-eme adịghị mma. Ike agụla aka akparala onye bụbu onye minista na-ahụ maka sayensị na teknụzụ n'ala anyị bụ Uchenna ji n'otu ọdụ ụgbọelu awode na Abuja. Akụkọ wee na-akọ na ahụ ndị ICPC ka ọ gịnị bugara ga nwụchie ya na ka ọ dị agajụ ịgba ya ajụjụ ọnụ gbasara ebubo a na-ebo ya na o mere nrụrụ aka na satịrifiketi ya. Ike gboro igirigi agakpa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga maka na ma elu ma ala ka ọrụ ikpu ka ọrụ ibe ọnụ emekata n'ụgbọ azụ ike ma ọ na-atachaghị ihe ọkpọ ka ọ dị ụmụnna lanyela akwụkwọ akụkọ Daily Post akwụkwọ dedede bụ ebe ebelebe nọ wee gbuo n'elu ebelebe bụ ebe mgbadamgba nọ wee gbaa n'elu mgbadamgba. Ike gboro nwune gọvanọ steeti Benue bụ Hyacinth Alia akatọọla ya bụ mwakpo ndị ọkpa egbe bandit wakporo otu obodo na steeti Benue gbagbuo ọtụtụ ndị mmadụ ozu ha yasara bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ya bụrụ ma ikpe alahụrụ na ndị ndọrọ ndọrọ ọchịchị ala anyị ha na-akpọ ụlọ ikpe asị ka gọvanọ steeti Kaduna bụ Obasani kwuru. Otu egwuregwu bọọlụ Real Madrid adịla njikere ịmawapụta ego dị narị nde euro abụọ na euro 23 223 euros iji goro Olise. Ndị mmadụ ahụ na ndị ọkpa egbe bandits ka ha zere n'igwe na-aga n'otu obodo ọwụ dị na steeti Niger bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mbụrụ onye isi ala Naịjirịa aga m akachapụ ule JAMB ma kachapụkwa iji otu afọ efe ala nna anyị bụ NYSC ka Sowore kwuru. Amaghị m n'otu pati PDP ka dịkwa ruo taa ha nụ ya bụ pati ka ọ nwụọ kpamkpam ka Akpabio gwara Wike. Otu onye agha ọgwa atọrọ na steeti Benue esila n'aka ndị tọrọ ya gbafuo bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị na-anapụ mmadụ ọgba tum tum ha n'ike eleela otu nwoke ọbụ ji agba ọkada na steeti Plateau bụ onye dị afọ 27 bụ 27 years gbagbuo ya ma buru ọkada ya gbafuo. Ama n'otu nwoke ọwa ikpe ọnwụ na Abuja o maka ile nna ya ukwu na nwunye nna ya ukwu o ji ebu n'ụgbọala gbuo ha abụọ ozu ha yasara bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 anyị ga-alụ ọgụ ka agụ emerụrụ ahụ iji hụ na Tinubu nwetara mmeri na ntụliaka elu afọ 2027 ka onye isi oche otu pati APC na steeti Imo kwuru.
alụwala dọgụ alụ ị hụwala ya lekwe gị dedi ya na ọ dị egwu uche ama n'otu nwoke ọwa ikpe ọnwụ na Abuja maka ike welite maka ile nna ya ukwu na nwunye nna ya ukwu ọ na-ebu n'ụgbọala lee ha abụọ gbuo ya lie ozu uche I don't understand o uche ka ịkwanụ ị na-emekwala mmadụ employee si ya hụrụ driver hụrụ kuku gị ị hụrụ driver gị hụrụ gateman gị be very very careful ebe na ndị security gị gateman ọ so na security o so na security biko be very very careful na udo ndị anyị na-eme employee a driver lee nna ya okwu lee nwunye nna ya okwu gbagbuo ha abụọ buru ụgbọala ha uche ọtụtụ mgbe ka a na-anụkarị akụkọ a egbuola uche nwekwara onye ọkaikpe ọwa egbukwara one certain time eteresi wakwa ya ọkwa na driver ya kwenye gateman ya kwenye gburu ya ọ dị egwu akpabio agbalawa ike na ya nwa amaghị na PDP ka dịkwa ruo taa na ya ha pati ahụ ka ọ nwụọ kpamkpam ihe a ka akpabio gwara Wike hoo ha ka ọ dị ndị na-anapụ mmadụ ọgba tum tum ha ndị na-anapụ mmadụ meshini ha n'ike elele otu nwoke ọwụ ji agba ọkada na steeti Plateau bụ onye dị afọ 27 27 years were aka gbagbuo ya ma buru ọkada ya mee gịnị gbafuo mkpụrụ onye kọrọ ka ọ ga-aghọrọ ịma a na-ekwu ihe o nwere ọtụtụ ndị ga-adị ya na-efe ha efe na ntị maka na ọnwụghị nwa ka o mekọtara ị hụrụ gị nwa ihe pụtara ụwa bụ itinye mmadụ ibe gị n'ihe anya mmiri ihe anya mmiri agaghị akọ na ndụ gị agwara m gị eziokwu onye na-agba ọkada ọ dịara ya mma o ji ma buru ọkada na-agba ịmakwa udu oyi na-aba ndị ahụ uche ịgba n'ụzọ ahụ onye ha na-agba ihe a na-agba gị chebichizie ya n'ụzọ lee ya gbagbuo ya buna ya ọkada ya a na-ekwu gị na-aja eze a na-ekwu gị na-aja eze to you onweghị ihe ọ bụ ọwụ dị smart mmadụ ibe gị ga-atacha ahụ lee ihe ọkada na-egbu ọkada wuchebe 1.something million ọkada dịzi ọnụ ugbu a uche ebe 1.something million iji gote ọkada mmadụ atachagbu ikekwe gaa na vileji ya ra ala gote ọkada ahụ ka o ji ya na-ahọzụlụ ka ibe ya gị chebichie ya gị na ndị otu gị chebichie ya n'ụzọ gbagbuo ya buna ya ọkada ahụ gaa were ego ya na-elekọta nne na nna gị na vileji ọ gaghị adịrị gị na mma amami na-aghọta ibe anyị o nweghị ike ịdịrị gị gịnị na mma kpawa agba ọjọọ a na-ekwu gị jawa eze a na-ekwu gị ṅụwa igbo mewe otu a ka ọ gị ma wụ Chineke a na-ekwu gị n'afọ na-apụwa ndị mmadụ ihe ọkwa ya na-ekwu ya draiva gbalie volume ahụ elu ka ọ na-anụ ya nke ọma a na-ekwu ya gị na-efe isi kpakakpakakpakakpaka ọgọdọgari nwoke ebe o mere gịnị ebe o ruru ibe ya ị na-emekwala ihe ị na-eme gbada anya maka na mkpụrụ onye kụrụ ka ọ ga-eme gịnị ka ọ ga-aghọrọ agbachakwa n'ọsọ uche agụmaya nonsense and ingredient o ji abalị arụ ala marakwa na chi ga-efe ikuku kuo a ga-ahụrịrị ike ọkụkọ amụke ahụ ihe ntegburu ụbọchị niile bụ nke onye ohi otu ụbọchị bụ nke onye nwe ụlọ ma ị hụrụ otu ụbọchị ahụ ga-abụ nke onye nwe ụlọ ọ na-adị loud you go see some people pity am o ọ ga-adị loud na wow ọ dị egwu ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Punch gezie ntị ọ bụ gị ma kwụsịrị mgbahapụ a na-agbahapụ okporo ụzọ a na-arụ arụ na Abuja ka Tinubu gwara Wike bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ihe ndị kpatara eji lụọ ya n'ala anyị n'afọ 1967 ka nọkwa na-eme ugbu a n'ala anyị ka Obasanjo kwuru amaghị m n'otu pati PDP ka dịkwa ndụ ruo taa ka Akpabio kwuru mba India anwụchiela ụmụafọ Naịjirịa 3 maka iji ọgwụ ike atụ mgbere ahịa na ya bụ mba India Atiku ahọrọla Kenneth Okonkwo dịka onye oti mkpu ya ihe mere ihe ahụ finally Kenneth Okonkwo finally ịma ị chọrọ ịnata okenye ihe n'aka ihe ọbụla o dunyere gị na-aga ihe ọbụla o dunyere gị
Uche, no wonder. I see there is no smoke without fire. Without fire. Okay, but can you actually be though? Finally, oh, it's about to go down. Hey. Finally, oh, it's about to go down. Ama me na wata nwanyị ọma. Wow. Ihe m na-atụ anya ya bụ kedu ebe Kenneth Okonkwo ga-agbakwasakwa aka na-edifend Atiku. Atiku ọ bara ụwa ya na chi ya oge ọ bụ onye oti mkpu Peter Obi. Uche, politics na your mate. Ị hụrụ politics? Politics. Tụọ ya ego. Too much. Ị hụrụ ndị a na-ata nri na ọmọkịrị? Nri na ọmọkịrị. Don't worry, tomorrow now. Look at them. Devil fit on o. Ọ dị ego. Ama m na wata. Politics. Ihe a bụ ihe kedu aha ya Bụala. Bụala ha nọ na-ajụ ya otu ya na-atahiri. Ọkwa gị makwuru ihe ebe Tinubu dị. Ọkwa gị makwuru ya so not to me. Onye gwara gị na ọmụnwa wụ ọmụnwa. AI. Ọmụnwa. It wasn't me. Ọmụnwa m kwuru ihe ahụ nọ na-ebu na-ebubo ya. Otu a ka Kenneth. Video go still dey surface, they go say no be me. AI. Ọ dị Igbo bụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya nrịkọm iji hụ ohere jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị eleba ya anya bụ nke onye isi oche INEC kpere ndị Naịjirịa n'oge a na-amaburu igbe eji atụ vootu bụ ballot box abụrụla akụkọ mgbe ochie na igwe ọlọrọ ọhụrụ teknụzụ ha webatara ka ọ dị ugbu a agaghị ekwe ka eme nrụrụ aka n'okwe ntuliaka elu afọ 2027 anyị wee na-ajụ gị sị ị kwenyere na nkwa onye isi oche INEC kpere ndị Naịjirịa ka ị na-ahụta ya dịka nkwa oke ọkpa kpere nnekwu kedu ebe ịkwa akụzi batara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị lọghachie ya bụ dara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. It's the sound of the city. Echo 100.7. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. My people, this information now for men the way they get to urine problem. Whether na excess urination
onye isi oche otu kọmishọn na-ahụ maka ntụliaka elu n'ala anyị bụ INEC bụ ọkammụta Joash Ọjọọ Amụpitan apụtala kpuo ya ka ụgha n'oge a na-amaburu igbe eji atụ vootu bụ ballot box ya na oge a na-eme nrụrụ aka na magumagu na okwe ntụliaka elu ala anyị abụrụla akụkọ mgbe ochie. ya bụ Amụpitan kwuru nke a n'ụbọchị ụnyaahụ bụ Wenezdee oge ọ na-anabata onye Director General nke ụlọ ọrụ National Orientation Agency bụ NUA bụ Malam Lanre Isa Oninu n'isi ụlọ ọrụ INEC dị n'Abuja bụ ebe ọ nọ masị ndị Naijiria obi ike n'igwe teknụzụ ọlọrọ ọhụrụ ha webatara a ga-eji eme ntụliaka elu n'afọ 2027 ga-echekwa vootu onye ọbụla ga-atụ na ya bụ ntụliaka elu na onweghị mmiri ọbụla ga-aba ya bụ vootu onye ọbụla ga-atụ na nta. igirigi anyị wee na-ajụ gị sị ị kwenyere na nkwa onye isi oche INEC kpere ndị Naijiria ka ị na-ahụta ya dịka nkwa oke ọkpa kpere nnekwu? Stop, make you no cry again. O deberela ya bụrụ na ị chọrọ itinye ọnụ na ya bụ isiokwu anyị ji n'aka n'ụtụtụ ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 maọbụ gị gaa na Facebook anyị ga ebe ahụ gaa kiriwe anyị live maọbụkwanụ gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 07074913438 07074913438 nke ọbụla ị ga-eme gị gbalịa gbuo okwu gị nke ma asị mmanụ akara dị ụtọ onye ratụ ibe ya ratụ. ịbọọla chie ụtụtụ ọma nụ ndị nke m ndị dị mma olu ha dịkwa mma o. ndewo netwọk Njaba mmemme ife atọ ọ mara na ahụ netwọk ahụ ụra ọtụtụ dịta ama m na ọ dị mma kwa ya ọwanyere ndị ya atele Chineke ọwanyere ndị na-akpọ na redio onye dịkwa na ahụ prezenta na redio ndụ isi ọkwa ịma otu a ekene dịrị onye kere anyị nwanne aka m ụkwa Comrade Ikenna Ezi ka onye ama dịka netwọk ndị ahụ esikwa na-akpọ ụmụ gara ata nke dị na Njaba Local gọọmenti ya anya ka m gwa ụnụ ihe emege kwuge INEC chairman wepụta this time around aga-enwe vote snatching aga-enwe nke a aga-enwe nke a aga-enwe nke a ya onye nwere ihe ọ na-eme awụda ọta ka ọ ga-esi ekwu ya ọtọ nọ na ọ ma na ọ APC mere ya point ụlọ ọ chọrọ ka ihe niile o kwuru ihe ga-enwe isi ọ ga-ebu ụzọ takụlụ ogodi dị pati mere ya point eleghị emere na Ekiti steeti eleghị emere na Rivers steeti ibi na Enugu steeti nke mụ na aga abụọ ma nke ehidere somebody dị involved ide ya gbaa ya na social media ahụ evidence who prove stop that election ya agakwa dịtị ya INEC chairman ma ị chọrọ ya ma ị chọdụ ya this time around na adịgo fed up with ihe APC gọọmenti na-eme most especially in terms of presidency. When the only water the PVC, and let's walk in the Abana, brothers, sisters, uncles, siblings, go and get your PVC. I have to go and I get it from boot. So this word, she word, road and collection center. When no going back this time around, I want to ask you to have to say so I don't try to protest. I so it's not the problem. I go up again. Ndewa ya gazie netwọk Njaba ịbọọla chie ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ ma na steeti Imo. ụtụtụ ọma injinia ọ wegiri afa ka Uju ebelebe echikọrọ ma ma ọsa dọbụla atụmara kpọ n'ụtụtụ uche otu mmere anyị dị mma ọ dị gbalị agbalị na mama na-asụcha broken like this ịgbalịala nọ gị na Clara akpọrọ ọnụnwa aka ndewo n'atụfu oge ihe mmetụ n'ụlọ onye isi INEC amụpụta na-agwa anyị ma ya asịghị election result aga transmit through e-transmission ọ ga-awere compulsory ihe ọlọ na-ekwu na awụ ụda awụ na awụdịghị m chọrọ na ha niile onye uche na Clara na ka ogene aja mbele ndewo ya gaziere gị nwoke ọma enyi ọha ịbọọla chi
Hello. ụtụtụ ọma. Bọ́lá ti uche. Ndewo. Àwọn ọmọ aláàfin àbọ̀. Gaa n'ihu nwoke ọma. Yeah, my first time of ịkpọ ndị Ekwe FM. Ya gazie. Yes. Uche, agị mere agadi a na-etefu a na-aka nka n'egwu ọgbara na bọọdụ. Otu a. Biko, o nwere ezi ka m kwuo ihe unu mere yesterday, biko. Unu mere nnọọ nna ihe ụra tụrụ app yesterday. Biko na-emekwala ya ọzọ, biko. Ew, chim. Ọ tekara ara wee bụrụ 100%. Ka m tinye okwu na ihe a na-ekwu this morning. Ịhụ na INEC chairman ihe ọ na-ekwu na awụ ka ọ kachie ndị youth na ndị Nigerians obi iji mee ka onye ọbụla butuo obi ya wepụ uche na ihe a na-akwadola ime na 2027. But I want to charge Nigerians. Onye a relentekwala. These people are blatant liars. Ndewo, ya gazie. Nke a bụ uchere obi gị, uche onye adịghị ya njọ, uche bụ akpa onye ọbụla nya nke ya ọ bụ eziokwu na aha m bụ uche, mana ị hụrụ n'ọtụtụ onwe ya onye ga-anya m. O deberela na Facebook anyị n'ozi nke a si n'aka ibe ugwu egbula m. Ọsọ ụtụtụ ọma uche na Clara na ha misiri anyị n'ụbọchị ụnyaahụ anyị mere ihe omume anyị bụ on Oju Wednesday. Isi n'eke dezibata ozi gị. Ọsị onye isi oche INEC ịpụta na-ekwe anyị mkpa bụ maka na ahọpụtara ya dịka onye isi oche INEC na ha niile wụcha nnọ n'otu nku. Na onwe ịkpa mkpa ahụ o kwere ọ ga-emezu anyị ahụ na nke gị n'ụtụtụ a. Onye kacha Emmanuel ọsọ ụtụtụ ọma uche na Clara na anyị na-eme nke ọma. Na ị na-ahụta ya bụ mkpa onye isi oche INEC kpere dịka mkpa gbara okpokoro empty promise. Isi ọjị na-ekiri anyị ahụ na nke gị n'ụtụtụ a. Comrade Grigri chi voice ọsọ ụtụtụ ọma ndị ọma uche na Clara isi Owerri ekiri anyị si honestly ị hụrụ mgbanwe na nkwa egbula obodo anyị abụ Naijiria na INEC nkwa ha kpere dịcha ka nkwa onye isi ala Bola Tinubu kwere. Ọ sị ka Chineke bezie okwu. Chibueze nwa Ebonyi ọsị Mr. na Mrs. ụtụtụ ọma saa. Ọ dị ego. Stella Maris ọsọ ụtụtụ ọma papa Ebube na Clara na nke a bụ nkwa. Uche kwere Clara maka igwe. Ọ ihe o dere. Onye ekpere? Nke nwa. Kpere onye? Clara maka igwe. I beg your pardon. Anyị hụ na nke gị n'ụtụtụ a Nwadike Charles si Area L World Bank Housing Estate zibata ozi ọsọ ụtụtụ ọma my people na kedu ka anyị mere n'ụtụtụ taa. Anyị dị mma. Yes, you must confess you we are looking so beautiful. Clara na look like sweet 16, Uche na look like Bobo. Na ịhụrụ anyị n'anya ya gazikwara gị nọ Nwadike Charles. Ozi ka nkọ. Oriakụ Ijeọma Juliet ọsọ ụtụtụ ọma uche na Clara na anyị na-elook so cute n'ụtụtụ a ya gazikwe nọ. Ka ọ dị ka anyị gaa n'ihu ịzụ ọkpụkpọ oku ịbọọla chie. Uche na Clara. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ị ka nọ ya? Anọ m ebe a. Gaa n'ihu. Eletọnụ mere. Anyị dị mma. Anyị dị mma. Anụrụ ya ọnụ mere ya ọ na-agbalị ka udo dịrị ọnụ n'aha Jizọs. Amen. Dịka okwu a na-ekwu na Obasanjo ekwuole na ya na nna ihe Obasanjo kwuru sị na ọwụta ka ochi ataka ga agha Biafra na Naịjirịa ejiri ọtaka na akwụla again. Agha jideji INEC chairman kwuru na-ele kama na ya ga-emewe na a ga-eme nkwado eko onwe ya ma na-ele otu ọ ga-adị ọ na-anwụchila. Ndewo. Ya gaziere gị nwoke ọma enyi ọha ya bụ uchoro obi gị adaala ụda ịbọọla chi. Uche Chukwu, Uche Nwadọbụ. Eti okpe ri okpe. Clara nwa ezi nsọ ya gazie. Ya gọzie ụbọrọ gị. Ọchịma na-esozi gị lara mmiri ọkụ na nwanne m mbe basi big boy esode. So ya sị gị lara mmiri ọkụ na Uche nwanne m mama. Ga lara mmiri ọkụ tisara ga na ke na-acha anyị. Ndewo. Ọchị amaghị ka wee ji okwu mana ndị INEC anyị ụka ofuri ya Naịjirịa. Okay.
so na ha gwara anyị na ha ga-emere anyị online ihe a ga-eme upload a ga-eme ka ọzọ otu anyị osi uche a ga-ebe ballot box ọ bụrụ na INEC decide atlas like akagbu ihe gbasa manual this manual because manual ka dị ballot box ọ bụrụ na akagbu manual ballot box bekere kwana ịpara ya ebe ahụ ọ dị yusu na ọ na-ga-emere anyị eme upload ya na-aga na system ndị INEC ọ na-agbụgbụ nwe na maọbụ tọọ damiriti na ha echenjie atọ votu na ya ewiniwe ndị karata ji pawa na gị ha ebugharị ya emeze manual ebugheze ballot box so ụlọ ga-asta ndị na-ekwu ọnụ ya nụ ga-ahụ ọkwụrụ ya kwụchikere plate ọ tụmọrọ na kọntrol ya sia mba ya kagbu ya kwuru ụka fri Naijiria ịma Naijiria bụ ọrụ ka wadị tụmọrọ kịta ya kwụ ya nwụ ya na-eme echi na ha echenjigharịa ya ọchị nwanne m ekwenye m ya dịbanụ kwuru ya oge chenji da minit ya gaziri gị nwoke manụ ya gaziere gị nọ amami na-agbata egwu anyị ji wee kporie mgbe ihe nke ogene gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị n'ozi nke si n'aka Darijosi Ọgbakọ ọ si onye isi oche INEC na o jupụtara n'ikwe nkwa na a na-emezu site na otu pati APC ọ si na ha abụọ na-arụkọ dịka ji na mmanụ ihe gbasatara ikwe nkwa ọzọ dịka ibe ọ si na ụzọ a ga-esikwanụ wee gbanarị nke a wee iji mee gịnị onye ọbụla ga-weta PVC ya ọ dị oke mkpa na onye ọbụla ma nwoke ma nwaanyị ga-weta PVC gị ji eme gịnị ntuli aka elu onye isi ala ga-eme n'afọ 27 na-abịa abịa na nke a si n'aka ọ pụọla na nke a si n'aka ibe uche ka Evelyn ọ sị uche na Clara ụtụtụ ọma ọ sị ya amakakwa n'ụtụtụ a ndewo amami na wọta ime ọ dawa chaku a gị lee nwaanyị gị na ya so bie ịṅụ mmanya sị ngwa bilie oge erugo Arose nyekene m 360 degree ya enye gị ya gị chere ya chefuo nwaanyị gị nọ n'ụlọ si na-aṅụ ka ị ṅụọ na-etinyecha ife n'isi oru echi gị bido ụwa n'isi ebe ihe nke ogene mana onye na-eme nke ọ na-eme ya gbado anya irie nri ị ga-eri n'abalị ijiri ụtụtụ rie ya agụrụ gakwa gị mgbu anyị na-aga chaku chaa ịcha ezu ike ma ọ na-atachaghị ihe ọkpọ gaa n'ihu nwaanyị ọma ozi nke si n'aka aka ekpuchi ọnwa bụ na venture ọ sị ụtụtụ ọma uche na Clara ọ sị egbe enwekataghị ike ịhapụ ibu ọkụkọ ihe egbe mụrụ na ọ ga-eburu ọ sị nkwa INEC dịka nkwa uche kwere ka I beg your pardon kedu ihe ịma ọ na-akọwa fia aka mere gị welie kedu ihe ịma ọ na-akọwa na ekpere gị nkwa emezughị m enwere ka mkpere gị emezughị a lot kedu ihe ị mere kedu ihe ị mere mere nji emezubeghị m nkwa ahụ stop ke na-akọ ihe ị na-akọ ị bọọla chi Uche Clever ọnụ ọha. Ụtụtụ ọma Mike E. Ekelele gị. Elekwa nnọrọ. Anyị dị mma o. Bọlachi. Anụ mgbe ebe na-asụga no shobere n'abalị. Amaghị m onye shobere. Uju. Agere esi one bottle of malt ga ṅụọ ya ịgbagara ịkpọtara. Thank you. I'm surprised that the got the needs not show on Clara na Clara. Thank you. Well, Uche will finish and you take it out. The part of one for you. There was Uche. You know, she I know people, your mommy water. Oh, if I that pool, and I in a contract can go. I go get 1, 2, 3 from 1 to I go 100. I may have me here in my. When INEC, they have
lekchọ nọ kọọ ya ihe ọbụla atọrọ kọọ ya onye ọbụla nwere isi na-enye ya anyị achọkwa from 1 agọ 200 5,000 pụtara achị onye mana asụ ya asụ n'ike ya na-ala asụ ya asụ na biko onye isi INEC utenetu uche ya gaziere ya gaziere gị nọ Mike E kodi Igbo mụrụ nze ma m ọzọ asị ọta mkpebido fichawa ọnụ gị mara na afọ ejuwele ya ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọgwa ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya nrịkọm ijikọ ohere nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya na mbụ anyị na Dr. Vigo ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịla agagharị I no go forget you for the suffer when you suffer for me. Sweet mother, I no go forget you for the suffer when you suffer for me. When I dey cry, my mother go carry me. She go say my pikin, wetin you dey cry, oh yo. Stop, make you no cry again.